ụmụnne m owo mụrụ m ọmụ abụ nwa unu Sunday Nwogbo nta na-ekwu na anyị nọ na-alahụ ụla right 12:30 AM akpụ anyị na ebe anyị nọ na Computer Village na under Demolition. Ihe a pụ phase 1 and 2, the largest plaza in Computer Village, Ikeja, Lagos. And ebe now more of the CSO. Eba contain over 5,000 business owners and over 1,500 shops. Makaneba contain 99% of ndị Igbo. Onwe ha nye meho. Anje meeting with the governor. Can have na at Agwana, no problem. 12:30 AM this morning. Kanda Abial. Winner Panyola. Yeah, I guess get in mind bye bye to 2023 and they welcome to 2024. Wonderful. Yeah, comfortable enough. And the plaza now have their say so. I'm of the chief executive officer. It is 100% political. 100% political. Atam kunu fu